Igbo ndị ọma na-ege ntị ndị na-ele anyị ekelekwa unu ọzọ oge erukwe mgbe anyị ji eme nke anyị na-eme n'oge ndọrọndọrọ ọchịchị n'isi mbido TV. Taa unu mana ka o si adị ọkwa ihe gbasara ndọrọndọrọ ọchịchị na ntuliaka elu nke nọ n'obodo ugbu a. Na nke taa ha ga-eleba anya bụ nsogbu nke dapụtara na ndị nke na-adapụta na ntuliaka ọchịchị nke mere n'afọ 2019. Ọ na-ahụ na ebe dị iche iche emere nke a ya dị mma, eme nke a ọ dị mma, nke ọzọ asị na nke ndị a na-akpọ ya inconclusive n'asụsụ bekee, nke pụtara na ọ gasịchaghị ka esi chọọ, emerụ ya n'isi njedebe. Nke ọzọ asị na ebe a na-agụpụta ihe asọspendịala ya bụ asị ngwa chere ka emesịa ka ebido. Anyị ahụ na ebe a lụrụ ọgụ, ebe e gburu mmadụ, ka ndị agha si tinye aka, ndị agha si etinye ha aka. Taa ọ bụ ihe ndị a ka anyị ga-eleba anya. Unu manụ ka o si adị, abụkwa nwanne unu Christian Chisaa Akụneme. Ọ bụrụ naanị m nọ ebe a taa, o nwere ụdọgbu nwoke nke mụ na ya nọ ebe a. Nwanna ngwa biko gwa ndị Igbo, kọwara ndị Igbo onye bụ. Igbo mma mmanụ nke onye chiri ya zero. Ị nọ n'ubi, ị nọ n'ezi, ị nọ n'ebe a na-azụ ahịa, ka ị nọkwa n'ọfịs. Anyị ezukọgo ka anyị si eme ya n'ụbọchị nke taata. Aha m ọwụ Maazị Chedochukwu Vincent Christopher. Unu arụ naanị ya Maazị Chedochukwu Vincent Christopher. Ọ bụ mụ na ya ga-anọ tapịa ihe ndị a ka o si dị. Mana ịhụnanya ya, emeela ntuliaka elu nke onye isi ala, emeela nke onye isi ala na ndị ụlọ nzukọ etiti, emeela nke ndị na-achị steeti, ndị gọvanọ na ndị ụlọ nzukọ asembli nke ya nke steeti. Ka emesịrị ihe ndị a niile, ị ga-aghọta na enwere nsogbu dapụtachara n'ebe niile dị iche iche. Ịbịa na nke steeti Rivers, nsogbu dị ebe ahụ, egburu mmadụ. Ndị si na ha bụ ndị agha bịa mebisia ihe, ndị agha si na ọ bụ ndị nke ha, ndị INEC ezipụta ndị mmadụ ka ha gaa tinye anya, ndị ahụ si ee ọ bụ ndị agha, ndị agha si mba ọ bụghị anyị nwa ha. Na Bauchi asị a ga-emegharị mana ugbo ekwe na a ga-aga n'ihu na-akpọpụta. Enwere ọgazihu na Kano, ọgazihu na Plateau, ọgazihu na Adamawa, ọgazihu na Benue, ọgazihu na Sokoto. Ihe ndị a niile bụ n'ihi na nsogbu dapụta. Ọgavin ka njụgo dị gị nwanne m nwoke, ihe ndị a ọ gịnị na-ebute ya? Ịma asị a na-esi n'ụlọ dị mma wee dịrị gawa n'ama, ka bụ eziokwu. a ga-asịkwa na nọ na isi ahụrụ ka eji ama ụtọ nsị. Ị na-anya ọwụ na n'iwu onye anya ruru ala, ịma na tupu mgbe udo dịrị gị, tupu mgbe bido nke a na-akpọ general election a, ndị na-afụ maka nyanwụ election nke a na-akpọ INEC, ị na-anyị fụ na o nwere election nke emeburu eme na ọtụtụ steeti like Ekiti steeti and other steeti enwechara nke a na-akpọ inconclusive. Ebe a ka ị ga-anọ mata na election nke a emesịrị mgbe na-adịghị anya, nke a na-akpọ general election. Ị na-anya n'ihe nke mere na mgbe gara aga na Ọshụ na Ekiti, o doghị anya na ndị na-afụ maka election na ha akwadoghị akwado n'ihi na a na-ebu ụzọ gụọ 1 tupu a gụọ 2. Onye ejidetawu obere ihe inyere ya, ọ na-awụzi mgbe inyere ya nnukwu ihe ka ọ ga-ejidetewu ya, ịfụgo n'ebe mmiri si wee baa opi ụgbọgụrụ. Ya bụ na afọ 4 ezule ndị INEC a iji kwado hazie maka ntuliaka nke afọ. Onye chọrọ ịgwa ndị na-ele anya ugbu a? Afọ 4 kwesịrị izu. Mgbe ụfọdụ ọ dị agwụchakwa n'afọ wụ ihe mata na ịghọtago. O si na ntu onye na-arụ ọrụ si kwado onwe ya, ntu o si were ọrụ ahụ ọ na-arụ mara na ọrụ ya enyere ya na ọ dị mkpa, na onwe ka o si wee rụọ ọrụ erughie, na ọ ga-ebute ọtụtụ ọgba aghara, ọ ga-ebute ndị mmadụ ịtụfu ndụ ha n'ihi na ihe awụ ọ ndọrọndọrọ ọchịchị ka ọwụ.
onye ọbụla chọrọ echi. Ụfọdụ chọrọ ịnọ na gọọmenti house as gọvanọ, ụfọdụ chọrọ ịzọ na senate, ụfọdụ chọrọ ịzọ na president. Adị ma ihe ọwụ ọchịchị siri ike kpatara o ji wee wụrụ anyị kwesịrị ịnọ ọdụ mara na ihe gbasara ọchịchị na ọ bụghị egwuregwu ụmụazị, ọ bụrụ egwuregwu ụmụaka. Ha kwesịrị iwere wesie ya, sisie ya ike, ma na afọ 4 e nyere ha nwere ike na-ene anya na afọ 4 ahụ na oriri nne, mana tupu ị mara ihe na-emene afọ 4 ruo gị n'iru. Kpata o ji dị mkpa na ka ha kwadosie ike tupu oge mgbe afọ 4 eru. Maazị Vin, ihe m na-ajụ bụ na afọ 4 ọ bụ na ozughị oke iji mee ka ntuliaka ghara inwe nsogbu? Ihe na-aza m ugbu a bụ na ha akwadoghị akwado. Ọnya wụ isiokwu, ma akwadoro akwado. Ọ bụrụ ma enyeghị afọ 4, anyị nwa oge ụfọdụ ọtụtụ mmadụ na-arụ ọrụ akpọbata ya ka ị bịa rụwa ọrụ. Ama m na ụfọdụ ndị ọrụ na-enye ọnwa 6 nke a na-akpọ probation period. Ọnwa 6 ọ bụrụ ma elee gị anya ịkwado ka o si dị, ịmata ọrụ e nyere gị, ha sị gị ngwa nna mgbalawazie. Ọ bụrụkwanụ ma ịrụta ka esi chọọ, enye gị mpempe akwụkwọ sị gị n'ozugbo ga-eluwazie, mana ị ga-ejide ya. Anyị ga-eje obere ezumike, anyị laghachi, anyị ga-ebidokwa ebe anyị kwụsịrị. Aṅụ na ngwọ nkwụ na-abịa. Anyị ka nọ na